Governor Soludo okugo ma afọ ala nya bụ Nigeria ka aṅụ mmiri nya bụ ọlọma nlere anya bụ nke Bishop Crowther ngoro anwụrapụrụ n'ọnọdụ nwunye Archbishop Dr. Ibezim agụgụ ndị ndu n'ogo dị iche iche ga-agba mbọ wee na-egosipụta ezi ọchịchị n'ebe ha nọ. Ụgbọelu nke otu ọrụ ahịa ụgbọelu nke ala anya bụ Nigeria bụ nke gbadikọrọ na Kaduna na mba ofesi ka anyị ga-akọrọ gị na mba South Africa bụ nke wepụtara ọchịchị ọhụrụ nke obodo ahụ ma pụkwazị nke ga-enye aka ịhụ na ihe ndị ka a na-eme na gọfụma. Na-eweta akụkọ ụwa tata na uju cheta na gọvanọ Chukwuma Soludo abịago n'ime steeti ya bụ Anambra iji wee mee ka ọ kwụdosie ike mee ka akụnụba ya dere jinjim ma kwadokwazie anya bụ njirimara ndị Igbo nwere nke dị gbado n'omenala ha ka anyị rụrụ ya aka n'ụzọ pụrụ iche maka na otu osisi a na-akwa na-emebe ọhịa ọka akọ bụ mụ onye ka Chukwugochukwu akụkọ ụwa na uju. Gọvanọ Chukwuma Soludo akpọkugo ma afọ ala anya bụ Nigeria ka agba mbọ na-ebi ndụ nṅomi dịka esi wee gosipụta n'aka Bishop Ajayi Crowther ngoro anwụ onye nke bụ nnukwu ụkọchukwu mbụ na mbụ nke Niger. Gọvanọ bụ onye nke kwupụtara nke a na ncheta ọgbụgba afọ 160 bụ nke edoro ya bụ nnukwu onye ụkọchukwu nsọ bụ Samuel Ajayi Crowther tinyekwara imerube mmemme eri ya bụ Dayosis nke Niger ji webata n'ọnọdụ mmemme akwụm nke mere na All Saints Cathedral Onitsha ma bụkwazị ebe onye nta aka anyị bụ Ejike Abana kpokọtere akụkọ ọ ga-ewetara gị ugbu a. Ihe mmemme dịka nnukwu emume pụrụ iche ya nakwazi ihe mmemme iji kwanyere onye gagoro gburugburu mba ụwa ugwu pụrụ iche. Gọvanọ Soludo kwupụtara na n'agbanyeghị ịkpa oke nakwazi mkpachapụ nke Bishop Crowther gabigara oge ọ na-alụ ọrụ ya na ya bụ onye Chineke ji wee jee ozi bụ nnọọ onye tọrọ ndị ọzọ na-ebinyite n'ijere Chineke nna ozi nnukwu ntọala ebe ọ kọrọ na ọ lụrụ ọrụ ebele dị iche iche nyere ọra mmadụ ma chetakwaziara ndị mmadụ mkpa ọ dị ha iji onwe ha wee jere ndị mmadụ ozi. Gọvanọ Soludo kọwara ya bụ ụdị ndụ Bishop Crowther dịka nke na-enweghị ịkpa oke n'ụdị ọbụla ma rụtụ aka na ọ dị mkpa ka ndị mmadụ ghara ịdị na-echefu ebe ha si wee pụta ma gaa n'iru ime ka ndị ọzọ hụta ejirimara ha nakwazi ihe ejirimara mpaghara ha si wee bịa nke ọ kọrọ dịka ihe ga-eme ugwu pụrụ iche. Ya bụ aka na-achị steeti a gara n'iru kwupụta na ọchịchị ya n'ugbu a na-ewube ụlọ ahụike akpọrọ General Hospital n'aha bekee ndị dị 5 n'ọnụọgụ na mpaghara North Senatorial Zone nke steeti a ebe enwekarịrị mkpa ụlọ ahụike na steeti a ebe ọ kpọkụziri ndị mmadụ ka ha jiri ijere ndị ọzọ nakwazi Nigeria ozi wee kpọrọ mkpa. N'okwuchukwu ya na mbụ onye ji ọkwa Archbishop Metropolitan nakwazi Primate nke All Nigeria bụ Most Reverend Henry Ndokoba nke ọ bụ onye chitara anya ya na ya bụ ihe mmemme bụ Most Reverend Emmanuel Egbunu gosipụtara olileanya ọ nwere na ndị nọ n'ọkwa ọchịchị ga na-achị n'egwu Chineke ma kọwazịa Bishop Crowther dịka otu onye n'ime ndị meworo ka ha pụọ iche n'etiti ndị ọzọ site n'ọrụ ọma dị iche iche ọ lụrụ nakwazi enyemaka dị iche iche o nyere ndị mmadụ. Ọtụtụ ndị bishọp nakwazi ndị ozi ụka eji okwu ha agba izu na steeti a nakwazi steeti ndị ọzọ. Eze ọdịnala nke Onitsha bụ Igwe Nnaemeka Achebe onye jibu ọkwa ọda akwụkwọ pụtara ọkpụ nke Commonwealth bụ Chief Emeka Anyaọkụ na imerime ndị ọzọ nọ na ya bụ ihe mmemme.